ụmụnne m ndewonu. Onye si gị na ndị Igbo afụrụ onwe ha n'anya, gwara m onye na ọ bụ onye nzuzu. Onye si gị na ndị Igbo afụrụ onwe ha n'anya, gwakwara m onye na ọ bụ onye iberibe. Ndị Igbo fụrụ onwe ha n'anya, mana ife iji ekwudo bụ na ọ bụrụ na anyị chọọ ka ịfụnanya atọ n'ụwa, o nwere ife anyị ga-asọrụ, o nwere ife anyị ga-eme. Nke mbụ bụ, ọ bụrụ na anyị ga-akwụsịnata onye kwụrụ ọtọ ebutue ya, sọ gị bụ eze, sọ gị ga-akwụ ọtọ, ya bụ ife ga-ekwe ka anyị gaa n'iru. Nke ịbụa, ọ bụrụ na anyị ga-ewepụnata aka n'ịtọrọ ndị mmadụ, ndị ntọ mmadụ. Nke ịtọ, ọ bụrụ na anyị ga-ewepụnata aka n'ịkpa nsị, onye bata ka o jee nụọ nwaanyị, achọ enye ule, achọ nsị ana eji etiri ya, ma nke eji etinye na nri maọbụ na mmanya ka ọ nwa wee janahụ. Nke dị ka ibe ya bụ na onye chọọ ka ọ malite ka ọ lụọ unu ebe obibi, anyị chọọ nsị ana eji eniri ya ebe ọ na-alụ unu. Nke dị ka ibe ya na ọ nata chọọ ihikwa na be ya, eje kọchiere ya nsị ana n'ọnụ ube ya, na ọtụtụ ife ọjọọ dị iche iche, ma mmadụ ịha mmadụ ntụtụ, ma mmadụ inye mmadụ enye ure, ma mmadụ inye mmadụ eke afọ, ọkịrị mgbawa isi, na ọtụtụ ife ọjọọ dị iche iche anyị nwere n'ala Igbo. Ọ bụrụ na anyị ji esepụnata ya bụ ife, ọ bụrụ na ị nwere ọgwụ, were ọgwụ gị chekwa be gị, were ọgwụ gị dozie obodo gị, eji na ọgwụ iwere ma eme gịnị emegide mmadụ ibe. N'ihi na ọ bụrụ na anyị sepụ aka enwe n'ofe, nwanne m, ife ya agazi n'ala Igbo. O so n'ife m na-ekwusi na ọ bụ ezi nchekwaba na-eweta mmepe n'ala Igbo anyị. Onye kpatara ụmụnna anyị nwechara akụ na ụba dị iche iche ejighị ekwe eme gịnị ewenata ya n'ụlọ be anyị, maka enweghị ezi nchekwaba n'ala Igbo. Ụmụnne m Igbo gburu nze m ọzọ, biko ọrụgo ka anyị ji enebata anya ụfọdụ ife na-eme na be anyị. Ana m aya aka ji ọfụ obodo, ndị nze na ọzọ, ụmụada Igbo ozugbo Igbo eji eje ọgụ ka fa nebanya bụ okwu anya. Igbo nwere mmadụ, Igbo nwere efu, nwee mpụ. Mụnwa alaghị ka ụmụ nwanne anyị si were eme gịnị agbasasị ka mkpụrụ ụkpaka. Anyị chọrọ ka anyị bịakọta n'onwe anyị ọnụ. Onye nwe ka m ji wee hiwebe ngalaba a maka ọdịmma omenala na ọdịnala Igbo na nkwalite mmadụ na ibe ya. Ọ bụ nya bụ ife nna eme gịnị agbasiri mbọ ike ka e nwee mmepe na be anyị. Nenu ka be anyị dị, anyị hapụ be anyị, anyị wee jee mee gịnị na-emepe obodo ọzọ. Nkwa nenu ife na-eme na Alaba International Market ka esi wee mee gịnị merụrụsi ụfọdụ ife ndị be anyị nwere, maka anyị enweghị ọnụ okwu. Ụmụnne m, ka anyị fie asaa n'anya. Ọ bụrụ na anyị ga-eme ife dị otu a, ma bụ sọrọ ife dị otu a, anyị Igbo ga-adịkwa na mma. Ụmụnne m, ọ gwụsịa ka ọha n'onu. Ndewonu ma gbasara m ozi a. Aka m bụ Mazi-UC.